bụrụkwanụ na ị ka na-abata abata ọ dịghị ihe mebere mata na ihe anyị nọ n'oge ya bụ oge emume maọbụ ihe egwuregwu nke anyị na-akpọ oge amara. Oge amara ọ bụ oge bara uru. Echefukwala na ọ ka bụkwa n'isi mbido TV bụ ebe anyị si ewetara unu ya bụ gịnị oge amara. Ọ ka bụkwa m onwe m bụ Kisili Imo ụwa Afrịka maka ị nwere ike isi na m agbanweela. Mmadụ na-agbanwe agbanwe. Onye na-anaghị agbanwe agbanwe agwụchala gịnị Chineke. Ọ bụ ya bụ amama amacha. Ehe, dịka m gwara gị n'eziokwu sị gị na ihe bụ isiokwu anyị taa bụ gịnị nwee afọ ojuju. Inwe afọ ojuju na gịnị ka ihe ị nwere eme gịnị zuoro gị. Amaghị m ụdị onye ịbụ, amaghịkwanụ m ụdị ọnọdụ ịnọ, amaghị m ụdị ebe ibi. Ị mara ọ na-abụ ịchọ ịma mmadụ asị gị onye bụ enyi gị, ịgwa m enyi gị ma gwa gị ụdị onye bụ. Nke ahụ wee bụrụ okwu ọzọ dị iche. Ma na-asị gị ihe mmadụ ibe gị nwere ọ na-echu gị ụra. Ọ bụghị na ọ na-echu gị ụra na ọ dị njọ, kama ọ bụ n'ụdị ọlịa. Ọ na-adị gị ka ọ bụrụ gị bụ onye nwe ihe ahụ. Nsogbu adịghị, ngwa gbasie mbọ ike. Ọ bụzi gị nke igbu onye ahụ egbume gịnị napụghị ihe ahụ. Ọ bụzi gị nke iti onye ahụ mmọnwụ napụghị ihe ahụ. Ọ bụzi gị nke ịghọgbu onye ahụ napụghị ihe ahụ. Ọ bụghị ya. Nke ka mkpa bụ na ọ bụrụ na ihe onye ahụ nwere na ọ dị gị mma, gbasie mbọ ike ka ị dịkwa otu ahụ onye ahụ dị. O nweghịkwana ihe dị njọ na ị ga-akụrụ dị onye ahụ si ya nna anyị maọbụ nne m otu ị dị ọ dị m mma, achọkwara m ka m mee gịnị ka m dị otu a. Mgbe ahụ gị hụrụ n'eziokwu na nke bụ eziokwu abatala. Ụdị onye ahụ bụrụkwa mmadụ dịka gị onwe gị bụ. Ọ ga-eme gịnị ọ ga-atụle ma nwaleekwa gịnị ga-eme gị hapụ ụlọ gị maọbụ ebe ị na ọ dị bịa jụọ ya ụdị ajụjụ ahụ. Ọ ga-agbasara ahụ nwere obi sara mbara mee gịnị kọrọ gị ihe ị ga-eme nke ahụ wee bụrụ ya ma na-asị gị ka ihe ị nwere mee gịnị jụ gị gịnị afọ. Ụfọdụ anyị mgbe ụfọdụ ọ na-aba anyị na-ele nwunye onye ọzọ anya. Anyị echefuo na ihe anyị detere n'ụlọ na ọ bụkwa nwaanyị. Nke bụ eziokwu bụ onweghị nwaanyị na-adịghị mma. Nke ahụ bụkwa ngalaba ọzọ ọ n'etiti di na nwunye, maka ụmụ ụfọdụ nwunye ha na-ejughị ha afọ. Ha desa nwunye ha n'ụlọ ha na-agba n'ezi. Ụfọdụ ụmụ nwaanyị kwa di ha ejughị ha afọ, di ha nọrọ n'ụlọ ha na-agba n'ezi. Ma jụọ ọnụ gị nke ahụ ọ bụ na ya bụ ndụ ka ihe ọ bụla ị nwere n'elu ụwa mee gịnị ju gị afọ. Nwee ojuju afọ na ndụ. Ịhụlanụ ụwa anyị nọ n'ime ya, ọ dịghị ihe ọzọ a ga-eji echeta mmadụ ma ọ bụrụ naanị ihe ahụ nke ị mere bụ ezigbo ihe. Ọ gwụchala ihe a ga-eji echeta gị. Maka onye ọbụla ị nwere ihe a ga-eji echeta gị mgbe ọbụla ị hapụrụ ụwa. Ọ gaghị adịkwanụ mma ka a sị na ịbụ onye ọjọọ. Ọ gaghị adịkwanụ mma ka a sị na ịbụ onye amaghị m ka ndị ọzọ si ekwu ya, mana obodo nke m ebe m si pụta mkpụrụ okpeze aja ịwọ ihe anyị na-asị mmadụ abụla onye enyere ife. Abụla onye enyere ife. Ụdị ọzọ dịkwa aṅa ka ihe mmadụ nwere ka anya gị anakwala adị ya, ka anya gị dị gị na nke gị. Anya gị dị gị na nke gị. N'obodo unu dịka sịrị Igbo na-asụ n'ire n'ire, amakwa m nwekwara otu unu si eme gịnị ekwu nke unu. Kama ihe m na-agwa gị bụ ka ihe ọbụla ị na-eme n'elu ụwa uche gị dị ya. Mgbe ọbụla uche gị dị ya, ị gaghị ahapụ ya mewe ihe ọzọ. Mgbe ọbụla uche gị dị ya, ị ga-emerịrị nke ahụ kwesịrị ike ime bụ gịnị anya gị dị gị n'ebe ị nọ, anya gị dị gị n'ụkwụ gị. Ihe ọbụla ị nwere ka o ju gị afọ, ihe ọbụla ị nwere ka o zuoro gị oke. Agbanyeghị otu ọbụla ọ dị, m gwala gị ya mbọ sị gị na nkịta dị ndụ n'ọka ọdụm mere gịnị nwụrụ anwụ mma. Maka chi ejiela ihe anyị na-achọzi bụ gịnị chi ọbụbọ. Onye ma mgbe ị ga-ebido mmehie gị ọ bụrụ mgbe ụwa ọma gị ji eme gịnị abịa. N'ihi na ụwa mmadụ n'ọnụ ụzọ onye ọbụla eme gịnị akụ aka n'ụzọ. Ọ bụrụ na ọ ga-ekwe gị mee gị legide ihe ọbụla ị mere gịnị inwe anya. Ihe ọbụla ị nwere ilegide ya anya, ị ga-amata n'eziokwu na mmadụ ịtụkwasị obi n'ihe onwe ị ga-eme afọ ojuju. N'ihi ọ bụ mgbe ị nwere afọ ojuju n'ihe ị nwere nke bụ eziokwu bụ na gaa hụ na ọ ka nwekwara echiche ọzọ ị ga-echepụta n'ihe ahụ nke ị nwere afọ ojuju nye. Maka ọ bụrụ na ị nweghị afọ ojuju n'ihe ọbụla nke ị na-eme, ọ gaghị ekwe gị wee mee. Ị ga-ahụ n'eziokwu na echiche gị agaghị anọ ofu ebe. Echiche gị ga-abụ ihe ịgba bọyị, ọ gaghị agwa gị nke bụ eziokwu. Ọ bụrụ na ị nwere afọ ojuju, echiche gị ga na-agwa gị eziokwu, gwa gị nke kwesịrị ka ime. Ma na-asịnụ gị na ọ bara uru. Ọ bụrụ na ọ baghị uru, ụwa ọma Afrịka m ga-anọ n'ihu onyonyo na-agwa gị ka ị nwee afọ ojuju. N'ihi na anyị nwere afọ ojuju n'ihe anyị nwere. Ọbụladị anyị ma bụ ndị isi mbido anyị nwere afọ ojuju n'ihe anyị nwere. Ọ bụ ya mere anyị ji bụrụ ọkaibe n'ọgbọ ihe niile a na-ele ele taa.
n'ọgbọ TV dị iche iche taa, n'ihi na anyị nwere gịnị? Afọ ojuju. Jisi ike nwere afọ ojuju n'ihe inwe. Inwe afọ ojuju bara uru. N'ebe ị na-arụ ọrụ nwere afọ ojuju. Ọ bụrụ na anyị gacha ezumike laghachite azụ, anyị ga-eme gịnị? Anyị ewetara gị agba nke ikpete mazụ ya ka ị mata uru afọ ojuju na